Wait a good guy, wait a good guy with if I forgot me to see that in the money free. About no one not shoe plaza. About that, just one in the regular book one. One book work at it. Good na Italian, you have 4 years itself. One of another life. Even by the key bear river. Going to the Abu Kwesi. Na version of Kakaroni now. National cake and non quality Bofuma. The women are going to have to Ivana Pebumukroben. You mean there? Not there, men. There, men. You may see a post. There, men. Abaka can follow. I have to go out of Abba. Nabaka, no. Sigono, but they showing me a call. Under a supply of wife. Upon not Street Plaza. I just live on anyway. They are buying, I am with a buy. If I never said I could never do. If you're more than my under than 10 years guarantee. Remember that I can keep us as a virtual line. Ever come better. I look for it. Here I go. You can push your destiny, salvation line. Na grafa go on destiny out the way and it's a karaka it's a idea karaka what are the let's see in our book you are doing well oh thank you. If I get out, Abaka, Ejima, and now more MC Blessed, yes, you have Biaba. He goes your money, Bonine, Nanibo, whatever. Kaya de la Jana Bago. Even in do not need. If you go up where like Nana, they can go alone, rock, I will salvation line, the cannon, they're going to pure leader. Gadanya abukwa ka imo ne ya batabai mana nde bai na ari kata iju ese bia na baka anya iye ijo ida duka imo kita bia baka nda badozie evolo abukwa nde governor na isi kita nda ba na ari ala abukwa kita alu chane ngobere kita bara package o ga aba obara package top ya he obara package ye o move ozugbo na fra boku na kala fa yi Tony iri inekwu anya efu na isikere onye abụla ọma ọkpụ nwụrụ anwụ dụkwa ndụ ọzọ na ihe ebe afụrụ nyanaba life ọ na-afụrụ ya nke awụ nke anyị Igbo nwere ife asị nke ebe ọ na-efu na vidio ka ahụ na-echie asọsị ịwụ nwa Igbo nwa afọ Igbo and ife ndị Igbo na-eme n'ala ike and ịlọ ọfụrụ Igbo echi ife anyị na-eme na Chineke agọzigo ndị Igbo ebere m na onye ta aka federal gọọmenti echeta Aba gọzie Aba nye ha ezigbo ego ha na-eprodusu akpụkwụ na-agara mba iwe niile izike nye ọrụ aka dị ife a kwere Chineke aka gị deme ị na-eme ọfụma